ndewo nọ ndị be anyị abịakwa ọzọ n'oge Izu Nwanne nke tata site n'ụlọ mgbasa ozi onyonyo Anambra Broadcasting Service Television Channel 24 nakwa Star Times 113. Oge Izu Nwanne bụ oge anyị ji atụgharị uche n'ihe dịgasị iche iche metụtara anyị ka anyị ga-esi na-enwe aganiru, ka anyị ga-esi na-enwe aṅụrị dịka ụmụnne na-anọkọrịta ọfụma. Aha m bụ Ifeọma Akife, onye isi oche n'ihe mmemme a. Cheta nakwa Fraịde ọbụla ọkụ elekere 6 nke uhuruchi na ihe mmemme Izu Nwanne na-abịara gị. Ka ọ dị ịma nakwa Fraịde anyị bịa, anyị na-ewepụta otu ọkpụrụkpụ okwu neba anya na ya, tụgharịa onyekwa gị ohere iwee soro site n'usoro nzikọrịta ozi wee tinyere anyị ọnụ n'okwu n'ihe anyị na-eme. Nke tata bụ ọpụrụ iche maka na anya ma n'ụzọ ịfụcha ndị macha ụdị akwa ejirimara dịgasị iche iche, ndị ụlọ ụka dị iche iche na-aga ele ịbakwuo n'ahịa na-asị gị na a na-eme nke a ka ngote ihe onyinye, ka ngote ihe onyinye m ga-enye nne m, ka ngote ihe onyinye m ga-enye ọgọ nwaanyị, ka ngote ihe onyinye m ga-enye nwunye m. Ọ bụrụ gịnị? Oge ụka nne, mmemme oge ụka nne ya nwabụ ife anyị ga-etinye ọnụ na nke tata. Anọghị n'ebe a naanị m maka na anyị na-ejepụ kpọta onye anyị na ya ga-anọrị o wee tinyere anyị ọnụ n'okwu. Ọ bụ na nke taa na anyị jepụ wee dute Nneọra Injinia Obi Okonkwo bụ onye ga-etinyere anyị ọnụ n'okwu n'ihe gbasara ụka nne. Nneọra, kene ndị be anyị. Ndewo. Adị mma efu gị ide aja efu na o kere ekike ndị nne na ozuzu ka ma nke ọ sọ n'isi ma nke oyi na-ara ma nke oyi na ntị ma n'ife onu ma n'aka ya ma nke ọma ama ha niile bụ ihe na-egosi oge ndị nne, ihe na-egosi na mmemme ndị nne ka a na-eme. Maka ebe ọbụla ị na-aga ịbagodo ụgbọala ị gafeli ofu onye nne, o si ya n'ụka Katọlik, o si n'ụka Anglican ma ụka ndị nke ọzọ, ọ mara ọgọdọ nke ya eji wee mara ndị bụ nne. O webere ya ka anyị kọọ n'ubi onye anyị bịalụ. Nneọra Okonkwo, ndewokwa ọzọ nsị ka njụọ gị, kedu onye bụ nne? Onye bụ nne bụ onye anụrụ otu esi anụ nwaanyị, anụbata ya n'ezinụlọ ya na di ya ebiri wee nọrọ ebe ahụ wee mụwa nwa na-aga. So onye nwa bụ nne ezinụlọ. Onye anụbata n'ezinụlọ ya na di ya ebili fa mụba nwa. Nye onye ọbụla anụbata ha n'ezinụlọ, ọ bụkwa na anụbata ya n'ezinụlọ mana ọ mụtara nwa Nneọra, ọ ma bụ nne? Ọ ka bụkwa nne. Nwekwa ndị anụghị di mụtakwa nwa, o nwere ndị anụghị di mana ha mụtara nwa, kedu ihe ndị anwa bụzi? Ha wụkwa nne maka na ụfọdụ ndị a na-ahapụ n'ụlọ ebe amụghọ nwoke, enwere ike ahapụ ofu nwaanyị ka ezinụlọ wee na-aga n'iru, ka ọ mụchikwa ezinụlọ. Mana sị nka njogo oge ụfọdụ a na-asị na nwa bụ ajọ nne mana onye bụ nne ezi nne. Kedu o nwere nne bụ ezigbo ya na nke bụ ajọ nne? O nwekwara ndị ezigbo nwee ndị ajọ. Kedu ife eji amazi ndị bụ ezigbo na ndị bụ ajọ? Otu esi ama ndị bụ ezigbo na ndị bụ ajọ bụ o nwere nne na-adịghị elekọta ụmụ ha anya ọfụma ọfụma, na-akụziri ha ụzọ nke Chineke. Nwee ndị nne na-awụ chụtụtụfo apụọ ha ma elekọta ụmụaka ma ọ gosi ha ihe ha ga-eme, ha pụọ like that, ụmụaka na-akpagharị n'ezi. Mana ndị ezigbo nne na-awụ abịa okele ụmụ ha ọlụ and ọfụ na ha mere ihe ahụ ọ sị ha mee. Daalụ ịnụ gị tata na enwere ezigbo nne nwa ajọ nne. Na ajọ nne bụ ndị na-achụ ụtụtụ fo ọkpaghalịlị jewalakwala asịrị jewalụ ọ na-agayele ọhịa na ezinụlọ ya anya, omene di ya na ụmụazị anya. Mana ezigbote nne bụ nne na-enede ezinụlọ ya anya, chekọta ezinụlọ ya ọfụma tupu o wee pụọ. Ịfụrụ ọfụ na anyị amụtago ihe bụ ezi nne na ajọ nne. O wee bụrụzi ya ka ebe ya n'isiokwu anyị na-akpata ata, ụka nne. Nwesị ka njụọ gị Nneọra Okonkwo, kedu ife bụ ụka nne? Maka ma na ndị nne na-eji ụka kwa ụka, mana abịazie sị na taa ụbọchị ụka nne, kedụzi ihe bụ ụka nne o ji wee bụrụ ọpụrụ iche? Ihe bụ ụka nne bụ mbọsị eji elota ndị nne, enye ha ugwu ruolu ha. Maka na ndị nne ha nwekwara nnukwu ọrụ ha na-alụ n'ezinụlọ. So a na-ewepụta ụbọchị ahụ
ka ha na ụmụaka ha na ndị di ha nọrịa ha na-akparị amụ were nọrọ na-esi nri ya na-eme ihe dị iche iche. Na ụbọchị ewepụtara nọ ka ọ bụrụ ụmụ nwaanyị ka a na-emerube n'ụlọ ụka na n'ezinụlọ. Ọ dị mma. Mana kedu oge na-eme anya ọgọdọ ndị ụka Anglican nke ịmụ ihe ọkụ ya? Kedu oge ndị ụka Anglican ji emebe ụka nne ka oge ọbụla ọ dapụta na-eme ya? Mgbe ndị Anglican na-eji eme ụka nne Sọnde nke anọ n'ime Lent. Ụka nke nọ n'ime Lent. Ka ihe o ji bụzi oge ahụ? Oge ahụ ka ihe a bidokwe o bido na England were gbadataba wee wepụta mbọsị ahụ eji na-eme emume ụka nne, because ịma na kịta anụ anyị nọ na Lent, and that Lent mbọsị mgbe anyị ji ebu ọnụ, mana this Sunday nke anọ n'ime Lent a ihe ji wee wepụta ka anọtụkwa enwetụkwa aṅụrị. Ọ dị mma. Oge Lent, ụka nke anọ na Lent, ihe na ha ekwu na ụka nne enụnwa bọsị ụka anụnwa a na-eme na Naịjirịa, a na-eme na England, na-eme n'ebe niile ndị ụka ka niile ụwa gbaa gburugburu. Dị mma, daalụ. Anasị nka njọ gị, kedu ebumnobi eji eme ụka nne? Anọkọtara nọọ sị ka na kedu ihe bụ ebumnobi eji were eme ụka nne? Ebumnobi eji eme ụka nne bụ ka akwanyere ndị nne nwanyị ugwu, were jaa ha ike n'ihe ha na-eme, maka na ọtụtụ ọrụ ụmụ nwanyị na-alụ erikakwana orika. Ha ya enete di ha anya, na-enete ụmụaka anya. Oge gboo ụmụ nwanyị anaghị alụ ọrụ, mana kịta ụmụ nwanyị na-esozi alụ ọrụ. Ha jesịa onye nwa mere asị ewepụta nnọọ, because ịma na nwaanyị ibu afọ ime 9 months adọọkwa n'ofere, amụchakwa ọpịchawakwa otu aka esi wee pịchagide na-amụ anya dị na ya, na-ebu ọnụ dị na ya, arụ adịrọ nwa otu aka esi na-ebugharị. O nwere mgbe ụfọdụ okuru n'aka, ọkwọrọ n'azụ, sekpụrụkwa n'aka. So onye nwa mere eji wee sị ndị nne kwesịkwara na-enye ha ugwu, aja ha ike, maka na ọ dịghị ofere. Eziokwu. Ọ dị mma ịnụgo ihe anyị na-ekwu maka ya tata bụ maka ụka nne. Oge anụnwa na-abụ ya, ọ na-abụ afọ ndị nọ dịka onwere obi aṅụrị, onwe obi aṅụrị na-eso ụka nne, maka nne bụ na-efere ihu ya na-ebimụrị n'amụ. Kedu ọ dịka onwere ihe obi aṅụrị na-adịkarị n'ihe a? Obi aṅụrị erikakwa ya, ọ na-erikwa nne, because oge ahụ ụmụ nwaanyị na-echekwude na ndị di ha na ndị ụmụ ha ga-enekwata ha na ndị ọgọ ha abịacha, a na-eri na-aṅụ, onye ọbụla na-awụrụ aṅụrị. Oge olile na ọṅụ bụ oge ụka nne. Ọ dị mma ịfụgo akara na-abọ dị na onyonyo telivishọn ị na-ene anya. Ịkpọ nke mbụ gara, ịkpọ nke abụọ, iwe tinyere anyị n'okwu, gwa ha ituo nne gị afa, ịkpọgodu nnọọ ituo nne gị afa, ịtụcha nne gị afa maọbụ nwunye gị, maka onye nne ya nọzi nwunye ya abụrụgodu nne ya, ma ọ bụgodu ada nne gị sef, ọ bụgodu na ịnụọ na nwaanyị, ituo ada nne gị afa nọọ nne ka ọ bụ, ma ịtụzuo ha niile, ndị nne niile gbagha okirikiri. Inwe ike isi na ana m etukwa nne m nke ahụ, na-etukwa ọgọ nwaanyị, na-etukwa nwunye m, na-etukwa nwanne m nwaanyị. Ha niile bụ ndị nne ka ha bụ, ma ọ dị onye agbata obi gị na-emete gị mma, bikọs o nwere ndị agbata obi gị nọ n'ebe anwa na-emere gị, ọ bụ na nne gị anọ ha nọ na-emere gị ka nne. Wee bụrụ ya ịkpọ anyị ituo ndị afa. Cheta na ọ bụrụ na ịchọọ ịkpọ, ịgbatuo onyonyo gị ọfụma ka anyị wee nwee ike na-anụ ife ị na-ekwu, onye ọzọ na-anụkwa ife ị na-ekwu. O webụrụ ya ịtụsi afa ikene ha, gọọlụ ha ọfọ ọma n'oge ụka nne. Ifere akara na-abụọ dị na onyonyo gị ga-eji wee kpọọ anyị. Hello. Good evening. Ndewo, onye ka anyị na-anọ? Hello. Ifeanyị, ka ebe isi akpọ anyị? Ọka. Ifeanyị, ngwa tuo nne gị afa, tuo ụmụnne nwaanyị nọ gị okirikiri na-eme gị obiọma afa, ngwa. Ndị nne mama. Jizọs bụ eze. Hello, Ifeanyị. Ndị nne mama. Jizọs bụ eze.
Nne mama. Mmanya na gị o. Eji m ahịrị ekele ma mmụọ. Ke afa your mom Ifeanyị? Eri ọkpụkwasịrị. Ọ dị mma. Kedu ofe ị na-agọli ya n'oge ụka nne nwa Ifeanyị? Fọnụ agụrụ ya bụ na Chineke emebere anyị ya. Ọdịdandị. Amen. Ịchọ ka ọ nọrọ 100 and ọkwa ya? Ya otu ahụ isi kpee ka ọ ya dị o. Daalụ nne ọrụ ọ na-ekenekwa gị. Daalụ Ifeanyị. Nne na-atọ okwu ụtọ sị na ya chọrọ ka nne na ọrụ ya 100 and ọkwa ifu gị. Halo. Hello. Ọ dị mma ọ bụrụ na ịkpọ ọdọbiri ịkpọghachikwa anyị ọzọ wee tụọ nne gị afa, tụọ nwunye gị afa, tụọ ndị anwa bụ ndị nne gbara gị okirike gị n'obi afa. Hello. Gbatuo telivishọn gị. Hello. Kedu onye anyị na-anọ? Ana m anụ. Kedu onye anyị na-anọ? Gbatuo telivishọn gị na nna anụ onu nna be gị. Biko dịka nsi wee gwa gị ọ bụrụ na ị chọọ ịkpọ anyị ịgbatuo telivishọn gị ka ọ ghara ịbụ nnọrọ ebe a unu ma na-ada na be gị ka ọ wee bilife ikwu ka anyị na-eme ka ndị ọzọ wee nwee ike sonyekwe na etinyere anyị ọnụ na nke tata. Halo. Hello. Onye ka anyị na-anọ? Hello. Good evening. Evening. Onye ka anyị na-anọ? Onye? Onye kachi Okoloya. Onye kachi ka ebe isi akpọ? Ana m akpọ from Ọka. From Ọka. Ngwa tụọ nne gị maọbụ nwunye gị maọbụ ụmụnne gị ndị nwaanyị afa ndị nne. Ihe m na-akọwa bụ na kedu etu unu nwere ike isi mee? Hello? Ka ndị nwere ajọ nne aka n'obi maka o nwere ndị nwere ajọ nne o nwere ndị nne ya kpọrọ asị o nwere ndị nne abụghị ezigbo mmadụ. Nnọrọ. Ị na-anụ? Nnọrọ ị na-anụ ife ọ na-ajụ? Anọ m ihe ikwu. So na ka ezi nwere ike ikwu maka ya. Ngwa gebezie ntị ka nnọrọ zaa nnọrọ ka ọ bụ nnọrọ ndị nnefe abụrụ ezigbo mmadụ. Ndị nnefe gbara ọ sị na o nwere ndị nne gbara ajọ. Kedu ka anyị esi weti ndị aka n'obi ke ndụmọdụ ya enye nne anyị akpọ nọ nne gbara ajọ? Ndụmọdụ m na-enye ha bụ na a na-akụziri ha na-agwakwa ha ihe ha na-eme ụmụaka ma ọ ka ha si akpasi ụmụ ha agwa adịghị mma ka ha na-emeso ụmụaka because ịma na ụmụaka dị ka omeji ha kwesịrị a na-atụzi ha omeji na-etolite o nwere osisi a na-alụ edowela omeji ị na-ahazie mana ọ bụrụ na mbọsị ọwụ na ịhazighị ya omeji ahụ awụsa n'ala otu ahụ ka ọ dị ndị ajọ ụmụ nwaanyị na ha abịa hapụ ụmụ ha ha na-akpagharị n'ezi. Mana dịka nnọrọ kịta ya amaka ajụjụ onye ka jụrụ o metụtara m na o nwere nne abụrụ ezigbo nne dịka nnọrọ n'ime oge ụka nne nwere ihe dịka ọgbakọ nna chịkọba wee were enye ụmụ nwaanyị ndụmọdụ dochaa ha ọdụ gwacha ịma dịka onye akpọ kịta otu ya bụ nnọrọ onwe ihe dịka ọgbakọ ụmụ nwaanyị unu ihe nwe mana oge ihe ji wee kọwa na o nwekwe mbọsị ije lụ ihe mmemme na ABS mmadụ kpọọ na-ajụ di ya nya kedu ka unu esi wee mee wee o nwere ihe dịka ọgbakọ unu ya enwe wee gwa ụmụ nwaanyị okwu n'ime oge ụka nne nwa? Anyị na-eme ọgbakọ na-adụ ha ọdụ na-agwa ha na-akọrọ ha ihe ha ga na-eme n'ezinụlọ na ha kwesịrị na-egosi good example because ịma na-agwa nne na-akọwa ihe ụmụ ha ya abụ ka nne na-ata agbara nwa ya na-enye anyị mana anyị aka jụ onye ka ma nne ụdị nne ọ naghị ekwu ma ọ bụ ajọ nne ma ọ na-ejekwa ụka ewee mmanụ ma ọ na-anụkwa okwu Chineke ka ọ nọ n'ụlọ na nkịtị. Hello? Hello. Kedu onye anyị na-anọ? Ndewo.
onye echezona na-adazienu echezona na-adazienu echezona nnọọ nwanna daalụ na ana m na-ekenekwa nne ọra nke nọ n'etiti anyị daalụ ndị nne niile ma anụ mma ndị achara ugo nwaanyị eziokwu ụbọchị ụka nne oge dịka oge a na-emebe anyị obi aṅụrị amaghịzi m ya na ekeresimesi nke tọkarịsịrị anyị na-ekene ndị nne niile echetana ka ihe na-atọkarị gị ụtọ n'ụka nne n'ụwa kedu ihe na-atọkarịcha gị ụtọ n'ụka nne ihe na-atọ gị ụtọ na-enye gị obi aṅụrị n'ụka nne ọ bụ na ile anya ị ga-amụ na oge ụka nne bụ oge anyị ji elote ndị mụrụ anyị na ndị nne nwere ọtụtụ uru ha bara n'ezinụlọ ha n'ụlọ ụka mgbe a na-abụkarị oge erimeri na oge eji akwụghachi ndị nne maka ọrụ ọma ha na-arụ ọsọ nsọ mgbe dị otu a ka e wepụtara iji wee na-elote ha wee kenee fa n'ọrụ ha na-arụ ndị ọtụtụ mgbe ndị nne niile na-agba mbọ ha na-agba abụghị ife a na-aka ya egbuche so anyị na-ekene ndị nne na-ekene ezigbo mama m bụ Mrs. Gladys Ojiako ana m ekene ya nne mụrụ ọmụmụ na ndị nne ndị ọzọ niile ana m asị ka Chineke gọzie onye ọbụla ka ụka nne nke ara ama mma makarịa nke ndị ọzọ n'aha Jizọs. Hello. Kedu onye anyị na-anọ? Anyị na-anụ olu gị. Chiamaka ka ebe isi agba gbatu. Chiamaka gbatuo telivishọn gị. Isi ebe? Abaga na Chiamaka from Abaga na ngwa gaa n'iru Chiamaka. Ngwa na-aga na a na-atara anyị a na-etukarịsị nne mụrụ nne m akara nne nna ahụ dị n'ọbụrụ m nne. Kedu aha ya? Ọ na-anwa ka ngoziere m ya delekwuolu m ya delekwu ndị nne niile n'okirikiri ndụ. Amen. Daalụ Chiamaka from Abaga. Ọ dị mma tupu anyị na-aga n'iru ọ dị mma kedu onye nọ n'ebe a? Hello, Okechukwu. Okechukwu ka ebe isi akpọ anyị? Ntị m ọka akpọ. Ọka gaa n'iru ka anyị n'onu gị Okechukwu. Okay. Ana m asị ka unu nyere m aka wee tuelu m nne m. Jiri aka gị wee tụbi Okechukwu ọ bụrụ gị nwa na-etu ya tụbi ya afa nọ. Okay. Agbara m eli akụ. Ezinne mụrụ ọmụ. Na-etukwa agbara na-akwụ ibie n'iru na-akwụbie n'iru bụ Oliakụ m. Kedu ekpere ị na-ekpelufa n'ime ụka nne? Ekpere m na-ekpelufa bụ na Chineke enyefa ogologo ndụ, nyefa ọganiru, ihe ọbụla nke ha na-achọ n'ụwa ọ ga-elufe aka bikọsi na ịta akwụkwọ wee zụ nwa ama nke esi wee zụ anyị wee na-enekwa anyị wee fụkwa ka onye be nsikwa azụ so wee ma na Chineke nke pụrụ ihe niile nwere ihe o tinye n'ime ụmụ nwaanyị n'ihi na etu m nọ ọ bụrụ na eme ka pati eme amarọ m ka m ga-esi wee zụlite ụmụaka mana n'ihi na ike Chineke tinyere n'ime ụmụ nwaanyị wee mee Chineke ụfọdụ na-azụ ụmụaka nọ wee dị ka amarọ m ka m ga-esi wee kenefa mana ọ Chineke onye pụrụ ihe niile ya kenefa n'ụdị pụrụ iche. Daalụ Okechukwu. Ọ dị mma anyị ga na-aga n'ihu mana anyị ga-adọbirigodi n'ebe a ka anyị gbarie egwu ọ bụ na anyị zọgharịa ọkpa egwu anyị chighata anya na-agakwa n'iru n'ihe mmemme Izu Nwanne hapụkwa na anyị na-echighata. Ndị nne mama isokwa
forget you, for the suffer where you suffer for me. Oh, your name. Onye ga-emere m
ka bụ n'oge Izu Nwanne. Ihe anyị na-etinye ọnụ ya na nke taata bụ Ụka Nne bụ isiokwu anyị kpụ n'ọnụ na nke taata, maka na nwanne echi ma ndị Roman Catholic ma ndị Anglican na-eme Ụka Nne wee na-echeta ndị bụ nne. Dịka anyị na-aga n'iru, otu onye nne ọzọ, otu ọmarịcha onye nne ọzọ sonyekwara anyị, o wee bụrụ Lady Uju Ifediba. Ị na-anya efe ya ka ọ nọ kịta ka ọ bata wee sonyere anyị n'ihe mmemme anụ maka anyị wee tinye ọnụ maka ihe gbasara Ụka Nne. Ife ọ na-anya ezuo onye ụka Anglican Nnọrọ Okonkwo nọ, Lady Uju Ifediba nọlụkwa ịnọchite ndị ụka Catholic Church. O wee bụrụ ya ka m bịa n'ebe ị nọ, Lady Uju Ifediba, nnọọ n'ihe mmemme Izu Nwanne. A sị nka njụọ gị, Nnọrọ agwago anyị na mgbe ndị ụka Anglican, ị na-anya fụ akwa nyanwa ma nọ ndị Anglican, na mgbe ndị ụka Anglican ji eme Ụka Nne bụ na ụka nke anọ n'ime Lent. Wee na-asị ka njụọ gị, kedu mgbe ndị ụka Roman Catholic Church ji eme Ụka Nne nke fa? Onye isi oche, daalụ. Mgbe ndị ụka Roman Catholic ji eme Ụka Nne nke ha bụ, o nwere ihe anyị na-akpọ emume mmụọ ọma ji wee bịa gwa Virgin Mary na ọ ga-atụrụ ime mụta nwa nwoke. Abịa na asụsụ oyibo, ọ bụrụ Feast of the Annunciation. Mgbe ọbụla emume anwa ekwuru anya, ọ bụ nọ na Tuesday, ịma na izu ụka na-esi ya bụ Ụka Nne. Dịka emume anwa bịa na Monde izu ụka, ọ ya ka Ụka Nne ji wee bụrụ ụka na-abịanụ. Ọ mgbe anwa ka ndị ụka Katọlik na obodo anyị bụ Naịjirịa ọsọ na Naịjirịa ka ọ n'ụwa niile? Na Naịjirịa. Ndị ọbụla nwechara oge, ndị ọbụla nwee mgbe ha ji eme nke ha. Dịka ndị Amerịka, dịka ha na-eme nke ha ikezi ihe dịka ebe Mee ma ọ Jun, ama mbọta ọ bụrụ sọsọ Naịjirịa bụ ndị na-eme n'ụwa niile. Ọkwa ikwuru Ezinne na-emekọta ya n'ofu mme. Lady Ifediba bịa kịta gwa ya na ụka Katọlik na Naịjirịa na-emekọta nke ya na ndị mba ọzọ gasịkwa nwere mgbe ha ji eme nke ha. Mana sị nka njọ, kedu ka esi akwadobe mmemme Ụka Nne anụnwa n'ụka nke gị? Mmemme Ụka Nne ka ndị Katọlik si akwado ya, ndị ọbụla na-akwado n'ụdị dị iche iche. O nwere ndị ga-amalite ịkwado ya na ihe nkụzi. Enwere ike ihe dịka echi bụ Satọde, ebido kụziere ha ihe gbasata ndị nne, ihe dịka awa na abụ. Abanyezie n'elekere nke 4, ha gosibezie ihe ngosi egwuregwu ha na ụmụ nwoke, nya agba mbọ ha na ụmụ nwoke ndị menatago na arọ, mebegasịa ihe dị iche iche. Ha ọ na-adị egwu ụmụ nwoke na ụmụ ha na-agbachakwa nke a na-akpọ ọsọ akpa, gbaa nke a na-atụtụ olu, ma ihe dị iche iche ha na-eme. Mana ewepụ nke a, o nwekwa otu ọzọ ha si akwado ya. A na-akwadokwa ya n'ezinụlọ dị iche iche. Ụfọdụ ụmụaka nwee ike nwechaa ihe ejije ha nwere ike iji gosi nne ha wee melitekwa ha ka obi dị ha mma. Ndị nne na-akwadochakwa ikwu na ibe, ndị ọgọ ha, ụmụ ha, ụmụ ndị agbata obi ha, ha bịa nọnyere ha mbọsị anwa, erie ṅụọ. Mana ka m bịa n'ebe Nnọrọ Okonkwo, ụmụaka enwe nne enwe nna, maka ụmụ onye nke kpọọ na usoro nzikọrịta ozi kịta sị na ụmụ nwaanyị ya na-ekele na ọnya ka ya ji melụ nne. Nwere asị n'ime oge anụ nwa ụmụaka enwe nne enwe nna, kedu alụ unu na-akpa? Ị ga-agwakwa anyị Lady Ifediba, alụ unu na-akpa ka a ga-esi wee mee ka ha wee sonye ndị Igbo asị ka enwe sense of belonging, ka ọma na oso n'ife a na-eme. Kedu ka unu si akwado irich out ụmụaka anụnwa enweghị nne na nna, maọbụ ndị maka onwe nne abọsị Ụka Nne ọ bụrụ oge akwa ka ọ na-abụrụ maka na nne ha nọ? Kedu amụ unu ji n'aka iji wee mee ka ụmụaka ghara inwe mwute na nne ha nọ lekọta fọm ọfụma? Ndị enwere nne na enwere nna, a na-eje enete ha, jee wejelu ha ihe, like ndị anọcha na orphanages. Like tata ka ndị chọọchị m jee wegasịara ha mana schools ma ihe niile ewegosi ha na tata na anyị na-achọ iselebreti Ụka Nne mbọchị ụka ka ha wee nwee aṅụrị otu kwesịrị. Ọ dị mma. Lady Ifediba, o nwere otu nsi ejikere maka iji mee ka ụmụaka enwezi nne wee sonyekwa nwa aṅụrị Ụka Nne? Ọkwa ofu aka anwa dịka onye otu m si wee kwu, anyị na-ejekwa enete ndị enwe nne enwe nna afọ ọbụla a na-eme Ụka Nne. Dịka
anyị nwa bụ ndị akụkụ ebe m nwa na-eje ụka anyị jere nnyaa jechakwa ụlọ akwụkwọ dị iche iche mana nke ndị enwe nne enwe nna nwa anyị jecha anyị na ha agbachi egwu gosi ha ọ bụ eziokwu na ha enwero nne mana anyị bụ nne ha maka na nwaanyị ọbụla bụ nne bụ nne onye ọbụla ma ọ bụ nwa gị ma ọ bụrụ nwa gị nne ka ị bụ ebe ọbụla ị nọ. Daalụ ka anyị mara onye nọ n'usoro nzikọrịta ozi anyị. Hello. Hello. Onye ka ndewo onye. Hello. Hello. Onye? Onye? Onye Kachi from Ọka. Onye Kachi from Ọka. Gaa n'iru Onye Kachi. Well, I thank God for a few times a celebration in the very good thing. Oh, we need to make a matter of. So now, I can't go over the Lord. I don't got how the men have never happen okay. Muhammad, Pafuna, the photo, Naya, well, for that. That's because family. Papu no Nanya, didn't know that they put another Hakanka, Hagama, Kilo, young. Come on, I want to know how I will not be so great. I get on no need. So, you don't have with the all day I look at Ileke never told you can never. That is it. Is no. Make on a move here. Yes. Can look a lady, can power a lady, no, come it with you. Or you are with the bonnet. Dalonyeka. So, darling, let me go. Dalogozikwa Onye Kachi. Ndị bụ nne kwesịrị na-akpa ezigbote agwa na ụmụ ịmụrụ onwe nke ibulu ọnwa ite naanị bụ nke ọzọ nwere na ite naanị ụmụ ịmụrụ gị ma mụrụ ha niile ị kwesịrị ịhụ ụmụ gị niile n'anya n'ofu n'ofu ọ bụrụ na onwe onye ka ibie nwe ego aka na-ese aha ha ọ bụrụ na onye nke a ka nwe ego onye nke ọzọ nwere ihe ọ ka mma na ya Chineke jikwa wee gọzie onye amara nke nyere ịhụ ya n'anya ọ bụ ọsọ nwa gị nke nwere ego ka ị ga na-ahụ n'anya ọ dị mma a chọrọ nka ndị nne nọ n'ebe a bụọrọ anyị abụ ụka nne maka na oge ọbụla a na-eme ụka na o nwere ọtụtụ abụ ndị nne na-abụ ọ na-abụba ọ pụrụ iche ị na-ege abụ ha ị na-enwe aṅụrị ya mere anyị ga-adọbirigodo otu n'ime ọmarịcha abụ ndị ahụ ndị nne na-abụ n'oge ụka nne ka anyị wee nọdite wee na-agakwa n'iru ngwa ndị nne omena nye na anyị onu buru m n'afọ nne m tara afụfụ n'ụwa wee bụrụ ezigbo nne m ọ bụ gịnị ka m ga-eji wee kelee nne m ọma ọ bụ ego ọ bụ akwa ọ bụ gịnị ka anyị ga-enye aga m ayọwachi nwanyị ka ọ gọziere m nne m Ochukwu biko gọzie ochie dike mama nna gọzie nne ochie dike nne Ochukwu biko gọzie ochie dike mama ezigbo mama m nna gọzie nne m ochie dike nne. Ọ dị akwanụ feche ịbụ onye nne ọtụtụ lere ife dịba na-achọ nwere nke ị chọrọ inye anyị nwere egwu nke ị chọrọ inye anyị dịka nnọrọ okwu nyere anyị ngwanụ ka anyị nọdụ nke anwa ọ bụ onye ga-akpọ mama nne ọ bụ onye ga-abụ mama nne nne m ezi dị mma ka m ga-emere gị aya mma onye ọ ga-adịrị mma oo nnukwu kedu onye ga-akpọ mama nne ọnwa ga na-akpọ mama nne ezigbo nwa maka o nwekwara ụmụaka na-atụ nnefe iche inecha anya ofu nne tara maka mgbe nnọra Okonkwo na-ekwu sị na ọ dịghị izi ọ dịghị fecha nwaanyị buchee nwa ọnwa ite naanị o wee bido wee pịchaba wee nyebara na ụfọdụ na-ebudo n'afọ kwado n'azụ dọkpụdo n'aka budo pana n'isi wee na-eje maka na onwe nne na-anọkọta gbahafụ nwa ya ụmụ onye nke nnekọtara anya bọsị ka odu nwatakịrị na-aga otu o si wee dịrị nwa na-aga ụmụ ụdị anwụ na-acha kịta na-acha nyanwa kpufu okpu n'isi kpukwasa nwa ya ọ charazi ya wee sị nne na ịbụ nne adịrọkwa na fecha
ya mere ka anyị na-emerube ndị nna anyị ka a na-asọpụrụ ndị nna anyị gị nwa bụ nwa agbọghọ ị nwere ike isi na ya ahụ ka kwụgọta na ahụ niile ka kwụ chinchem ị na-azọ na eji nne gị kwuo ofe ikwuo ile mechakwa ị ga-abụ nne ihe ọ bụla iji wee tụrụ nne gị ka a ga-ejikwa wee tụrụ gị ọ dị mma ka anyị na-akọkwa n'ubi onye anyị bịalụ oge ụfọdụ a na-asị na oge ụka ndị na-abụkarị oge eji achụ ego a na-ezi bịakwanụ ka unu meela donation bịakwanụ na a ga-echi ndị nwa ya echichi ezi nne ka unu bịa fichaa oche mee nke a nne ọra ka mbido kere n'ebe nọ dịka nne ọra kedu ihe kpatara o ji bụrụ oge nta ego a na-achụta kwa ụka nne kedu ife eji eme n'ụlọ ụka ego eji a na-achụta n'ụka nne anyị ji alụ ọlụ dịka na chọọchị maka na ọlụ ụmụ nwaanyị ji erika so a na-awụ oge ahụ ka anyị na-adịba enweta ego anyị eji wee rụọ ọrụ n'afọ onweghị mbọsị ọzọ ọhụrụ anyị na-achụ ego muji fedịba ndị ụka katọlik ọ na-emekwa ụdị donation a n'oge ụka nne mba na ndị otu katọlik oge ụka nne abụrụ mgbe eji achụ nta ego ọ na-abụ oge aṅụrị oge ntụna uche oge ichetakwa ihe anwụ iji wee bụrụ nne kama abịa n'afọ o nwere oge a na-ewepụta n'afọ mgbe ndị nne ji achụnta ego n'akụkụ ebe nke mụnwa na-aka ụka ọ ndị ọbụla ga-amazi mgbe ha ga-eji wepụta n'afọ mgbe ha ji achụnta ego mana akụkụ ebe mụnwa na-aga ụka na katọlik ọ bụrụ mgbe eji achụnta ego n'oge aṅụrị n'oge ichegharị ma ịbụzọkwa nne ịbụ mgbe ị na-esonye tezikwa n'anya mana nnọrọ Okonkwo ka asị gị na nka njọ gị n'ime oge anụ a na-achọ ma nta ego ma iji wee lụọ ọrụ ụlọ ụka ma ime nke ọzọ ọ gasịrị ndị nna ụwa na-atụ n'ọnụ ihe dịka ụmụ nwaanyị ajedu onwe ha na-enyelefe aka ma ọ bụ ndị nwere ka ụwa si wee dịrị ha ma ọ bụ ndị amụta ha nwe onwe ha ya elekọta ha o nkwere ha mmụọ dị mma unu ji maka ndị a n'ime oge ụka nna ka ha wee sonye n'ihe a na-eme ndewo anyị na-enekọta ha ka emechaa ụka nna anyị na-eje enete ha n'ofu n'ofu like n'ime last week o nwere mbọsị ndị chọọchị anyị ji eje nnekọtasịa ndị abịasị onye ọbụla doneti ya akwa anyị eji wee je fụ ndị ahụ o nwere ka ọ ra ha so onye nwere ihe o nwere ọ bụrụ pisi akwa ọ bụrụ ihe na ihe ma ọ wụ ji ma ọ wee de ma ihe ọbụla wụ nidi ndị ahụ o nwere ndị a na-enye ma ego nwee ndị a na-enye ma akwa nwee ndị a na-enye ihe oriri dị iche iche so anyị na-eje nnete ha anyị anaghị ahapụ ha ọ mara ezigbo mma ka a na-echeta ha halo kedu onye anyị na-anọ anyị na-anụ ọrụ gị gwa anyị afa gị na ebe isi akpọ anyị onye gbatụnata telivishọn gị na nna n'onu nna be gị Obichukwu ka ebe isi akpọ Enugu Agidi ngwa gaa n'iru achọrọ m ikele ndị nne maka ihe ọma ha na-eme Obichukwu ikenego mama gị ma ọ bụ ọgọ gị nwaanyị ma ọ bụ nwanne gị nwaanyị kene efe na ekene ụka nne esigikwa anyị n'aka o anyị ada anụzi onu gị halo kedu onye anyị na-anọ hello Nnọrọ Okoye dị maka ebe isi akpọ Nnọrọ Okoye dị mma kedu ebe isi akpọ anyị Abagana Nnọrọ ngwa tinyere anyị ọnụ n'okwu ana m ekele unu bụ ndị nne nọ na steshọn kịta deme ana m ekele unu niile na-asị ka Chineke nọnyere unu nọnyere anyị niile bụ ndị nne na mmemme anọwa ibu unu na-egbu atọgbugo m ana m ekele ọgọ m nwaanyị na-enetelu m nwunye nwa m kịta Clara na-eto ana m ekele ha ma nwunye nwa m unu nche nọ na redio na TV anụnwa daalụ
egwu ahụ n'okporo atọgbugo m. Daalụ Daalụnụ. Daalụ o. Daalụnụ. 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 Deme. Daalụnụ. Yeah. Hello. Hello. Kedu onye anyị na-anọ? Hello. Hello. Kedu onye anyị na-anọ? Ngozi from Agụrụ. Onye? Ngozi esi m Agụrụ aka. Ngozi from Agụrụ. Ngozi ngwa tiri anyị ọnụ n'okwu ụka nne o. Ihe m chọrọ ikwu bụ na ndị nne n'oge ụka nna achọ ka ha wepụta oge kpee ekpere maka ụdị ihe na-eme n'obodo anyị, ọkachasị ihe dịka ọnwụ aka n'isi na ihe ndị ọzọ. Biko ka ha kpee ekpere maka ụdị ihe a, ka Chineke gọzie ha n'aha Jizọs. Amen. Daalụ Ngozi. Maka na Chineke nwere ụdị obi ọmịiko ọ na-enwe n'ebe ndị nne nọ. Ndị nne kpee ekpere, Chineke na-aza ọsịsọ sị ka ndị nne kpee ekpere maka ihe dịgasị iche iche na-eme n'ime oge a, ka Chineke na-ebuzigara anyị ọdachi na ọnwụnwa niile. Anyị ma na Chineke na-aza ekpere ndị nne ọfụma. Hello. Hello. Ndewo. Kedu onye anyị na-anọ? Good evening. Evening. Kedu afa gị na ebe isi akpọ anyị? Esi m Agụrụ akpọ. Agụrụ. Kedu afa gị? Afa m Chidozie. Chidozie onye Agụrụ. Chidozie ngwa ụka nne tuo nne gị afọ tuo. Nta nwere ala wee kene nnukwu nne m. Hello, na-ekwu na anyị na-anụ. Margaret Eze Ife. Ya asị ka were ala kene nnukwu nne m Margaret Eze Ife. Ya na ada anyị nwaanyị bụ Ọgọstina Ituru. Na nne m ọmakwa bụ nne ọra ọhamalụ, Violence ọhamalụ. Akpa nka were ala kelekwe bụkwa misi ahapụrụ m ikwu nne telivishọn wee masị m nke ukwuu. A na-ekele ndị nna anyị na-abụ nọ na telivishọn na-abụ ihe gbasara ụka nna kwala anyị ka anyị esi ebi ndụ. Ife ọṅụ ka ọ bụla anyị n'ikpe ha na-esi. Onye amụtara ike n'ime amaghị ihe na-esi were kọwa ya akọwa. Daalụ ndị n'ike. Daalụ Onye nwanyị gbaa anyị n'ume. Amen. Daalụ ezigbo mmadụ. Daalụ. Wefugo okpelu, cheta nne ya, cheta nwunye ya, cheta nwanne ya nwaanyị. Ọsị ka Chineke gọzie ndị nne niile ma ndị nwunye ụkọchukwu ọ gbagasara afa. Ọ dị mma, anyị ga na-agakwa n'iru. Kedu ụdị nne dịgasị iche iche maka ogo nne ekwusị na n'oge ụka nne bụ oge nne na ha na-echekwudo nne ya na-eli n'ụka nne echekwudo lede ife dịba. Kedu ụdị nne dịgasị iche iche anyị ga-eri ma anyị bịa gị ụbọchị ụka nne? O nwere ihe ndị be anyị na-akpọ ahụ. Gịnị? Ahụ. Ma ihe bụ ahụ ụkwa. Akụkụ be anyị na-akpọ ya ahụ. Ya ụkwa. Ụkwa ka m ga-esi. Tekwasị ofe onugbu. Ofe onugbu ahụ ejuna ka m ga-eji sie. Maka na tinyezi ya nwa obere osikapa maka ụmụaka, maka ime enume a na ụmụaka bụ osikapa ka ha ya otu aka ọ ga-adị. Okonkwo, kedu erimeri anyị ga-atụ anya na nke gị ma ịbịa ụbọchị ụka? Maka na o nwere ike ị na-ele anya nla ndị abịaghị ụbọchị ụka. Kedu erimeri ị ga-esi ụbọchị ụka nna? Ị nwere nsogbu ma ọ bụrụ na ị bịa, because ihe mmesi karịrị akarị. Mmesi, o nwere ihe ndị be anyị na-akpọ ọkpa, black beans. Isi ha na-eme na enwetaghị ụmụ nwoke. Nwee nke anyị na-esikwa mmesikwa ma ụkwa sie nwa obere rice, mana a na-eme ụdịrị emume a ihe nna aka alaikiwa isi nri ndị be anyị, natural food, nri ndị Igbo. Daalụ. Anyị ga-amalite ịchịkọta maka na oge adịrọzi. Kedu
uru ụka nne bara na nkenke okwu kedu uru ụka nne bara nye ezinụlọ nakwa nye ụlọ ụka ka mbido n'ebe ị nọ nnọọra bee nye nkenke kedu uru ụka nne bara ezinụlọ nakwa ụlọ ụka? Uru ụka nne bara bụ oge ahụ nke a na-eji akụziri ọtụtụ ụmụ nwaanyị ma ndị ụmụ anyị ihe otu ha esi wee bara onwe ha uru. Anyị anọkwa kpekwa ekpere yọọ amara Chineke maka ọdịmma dị n'iru. Ndewo. Lady Ifedeba n'ịbụ okwu nkenke kedu uru ụka nne bara nye nzukọ nsọ Kraịst nakwa ezinụlọ? Onye isi oche daalụ. Uru ụka nne bara ọ na-abụ mgbe o ji abụ nne bịa ọkpọkọ ụmụ ya kpọkọ ụmụ ma ọ bụ ndị ọgọ ma ọ bụ ikwu. Oge a ha bịara ọ ga-adụkwa ha ọdụ. Onwe ụmụaka dị eme ọfụma ọ kọwakwalụ ha, chetakwara onwe ya ihe ya ji eburu nne, bụrụkwa mgbe o ji enebakwa anya na ndụ ya malụ ma ihe o ji eburu nne ma ọ na fa adanyetazikwa ọ bụrụ na ọ da adaba o megharịa. Mgbe ọ na-abụkwa oge o ji abụ elu kpechakwala ndị niile abịalụ bi ekpe maka na ngọzi ndị nne a na-amaka. Obichakwa ụmụaka aka n'isi gọzicha ha ma ndị ọgọ ha na-asị ha bikwa na ọfụma. Daalụ. N'ebe a ka anyị na-achịkọta ya mmemme Izu Nwanne nke taa ụka nne bụ isiokwu anyị nebara anya. Ndị ka na-akpọ anyị ọ dị enwute na anyị ama anabatazi maka na oge adrozie. Cheta na ngwa Izu Nwanne chọrọ ndị nkwado ndị oyibo akpọ sponsorship ka anyị wee nwee ike na-eme ihe mmemme anụ maka ọkwụdosi ike. O wee bụrụ ya mmenwe ihe mmemme anyị mere n'ụbọchị taa ga-abịakwara gị ụbọchị Tuzdee ma o were nkeji 12 gafee elekere 12 nke etiti ụbọchị. Isiokwu nke anyị kwụ tata ga-abịakwara gị ọzọ. Izu Nwanne ga-abịa nkwa ọfụ ụbọchị Fraịde ọzọ bụ oge anyị ga-etinyekwa ọnụ n'isiokwu ọzọ. N'aha ndị mụ na ha nọ n'ebe a nnọra injinia Obi Okonkwo kene ndị gere anyị ntị. Ndewo nụ maka ige anyị ntị. Ọ dị mma. Lady Uju Ifedeba kene ndị gere anyị ntị. Ndị nne m ama chetakwa na ihe anyị ji bụrụ nne ka anyị bụrụ ugogbe ezinụlọ na ezinụlọ anyị dị iche iche ka emesịa. Aka m bụ Ifeọma aka ife na-asị gị lekọta nne gị anya nke ọma. Gị bụ nne gbaa mbọ ka ị bụrụ ezi nne ezinụlọ gị dị gị na ụmụaka gị ga-eji wee na-eme ọnụ ka ụka nne a mara anyị mma makara ndị nke gara aga ka nke afọ na-abịa makarịkwara nke anyị mere n'afọ a n'aha Jizọs amen. Ka emesịanụ ndị nne mazuonu mma o. Amen. Ka ọ dị daalụ nyere anyị. Cool, yeah, dial it back for a minute to the old school. Everybody love me when I do what I do, cause when I come through I got the power of cool. The power of cool.